Hello, sir. Hi. Good afternoon. Hey, not that. Let her hello, sir. Hi. Hello, sir. Hi. So I was taking unawares. I was taking unawares. Sorry. I don't even know you could bring me up. But like it take him unawares. Am I wrong? So the thing, it's just anxiety. Sorry. Anxiety. Atramon Gigi one anxiety. But the gum come like I'm okay. I'm okay. Just the whole thing. I think I'm okay right now. Ibranga for interview. Yes, sir. I'm 24. Come on here, let me back up at social media. Yes, sir. Yes, sir. I know, sir. Magan and Pagon not there. No. None you be. Yes. The way for Nana, like get below to get Laramanso. Okay, wait, let me keep the gist thing well. Okay? Okay. It's what Becca here may put to. Oh, sorry. I'm getting a shot though. I don't know if it's okay. Is he okay? Ibranga Benjamin is okay. Come on, guy, you read heck of a lapse and Pakara. Okay, I'm wearing the trouser. Let me put on. It's not gonna. Okay, I'll put it on the trouser. It's all that Becca can maybe put to here. Just make a hedges in here. And you got my I'm going to be my hedges here. It's all that Becca can maybe put to here. They have no mega prep. It take in online in Ghana. This on a life. The way phone now straight to get Amazon. And you lay him again now. Prep. Sorry, I'm not trying to Fuebe. Don't answer. Whatever reverse be. Come on, whatever reverse be, I guess some. Okay. Lewanya front, this girl. You see Lewanya front. No, but my mom can be alive. No wonder. Donna. Thank you. Who want to take phone? Whatever phone go back, I'm going to make a like that. Naga. I'm one. Okay. Naga one. He died 2022, but my mom can be alive. Omeloki na mom. Donna. Thank you. Gini buria. I think it's high blood pressure. Akwe yirile suit nde la powro bunde cowboy mejo ye say picture tina tipi go yan honga na ye tese mo wa paka no no musi wa paka no no okay pianga beta ko shibeze you go down abakulanga beta ko sheze here Bishop nda wanukum onya nwanne na mama wo hiki izwe ibranga bia akpoga nwanne onya nwanne Bishop ibu wanukum them you waping go nya nwanne kwacha ho jim instructor branga bia onya mo a nwanne waping go ibranga for interview wanukum ibranga for interview chile ka gba go ko I had an interview
What we phone ga na ga billion to get lazo. Lerazana. And kaka no what? Last o chile ka go back. Go back get e chole mo batanga come up. Chole mo batanga screening ga bia come up. And ya me slata to ko ga mamro tede. Me slata to ko ga. Go back again no ke ba na baba. Kaka get no kwado ta. Ana me ritu afọ. Ima again. Ana me ritu afọ. Ine riju afọ. Is he riju again? Ana me ritu afọ. I am rakam general like this. Akage baby no time. Tell the knock or yes seconds onye romanticism maganaka. O tell the knock or ye romanticism jinaka. Give ya kwam see the rija. Look what is it baka ko ye romanticism de naka. Oya kiji bianga give kwam see riju afọ. Wapaka na page. The maka no konya korala baro for how many years? 36 years. Look akage na nega onye as Egypt ekwa baro zo. Branga begwa sine rita. Asenge dem you kushaka no. Na mama bansa ke no ano bode no. Onye rirere. Anya me yija fa. Ikele ni shogu. Ikele ni sheriri. Mega no tukana pregotan na. Mega no tukana pregotan. Wapingo mwangu. Brangene rija fina yija. Kwaka baro bianga kwa sanya yija wa. Akonye page but na mama webe ke baga na buy before ke po. Hello but they no here. I'm of Nigeria. In Nigeria. Ebe na Nigeria ke no. I'm of Port Harcourt. In Port Harcourt. Aka kede koye page na baro mbo wala. Sheesh. The waka ga straight. Keep that your hand in one place. The waka ga straight. You go talk yard. The maka no konye paga bara paga egbe. At any minute, any time. Na mama wo hiki izue. Branga bia ana me ida fa me. Look at it on all canvas and the lag no go. Us onyo awesome. Damn you. Also say it na game mapo. Irile boot no lo. Ana me ida fa na mama mo security hotel ke black and black ki na mama school uniform. Branga bia were Riririi she wish kele alish. Keep that your hand straight. Keep that your hand straight. Keep it straight. Look what kaga no konye wo yon wo le ehun gezuru. Look what kaga she no. Look at deep one crop here kaga. Din no akaga dem tana we that yon wo le ehun ga toto. Oh ya kaga maga. Pick and run. Emre na no canvas no ko para ihe wo la ka game evum. Look at. Sure, Asenge dem you kushaka no dia. Gani na papa. Graga kwa ji zo ji ni vuvu aba no. Police ewo, ama ewo. Gani na papa. Na mama. Na rida for. Gani na papa. Branga ina rida le hi ko lube kwa nwa. Kana eko mira amu asenge kroji atile ka gbagoko onye riju afọ onye meslata toku ga na mama ote de wara hu no ko onye nwere future na portrait na me future me gari portrait branga bia na mere da afọ leko taka ga na okwo gade meslata toku ga oh, the canvas egragazro. Canvas also say to get wa. Choma woka junwa.
nwoke ajụ nwa ana m erije afọ dị mmadụ gị nnọọ ba na kwesịrị ịnọ kirikiri onye riri police kwesịrị ahụ gị nnọọ nga ịga gị otu a need ejoge what do you do for a living iwe onye ohi na ha you are already a crook anwụrụ gị nwukpo tigi na pulling van gama straight to kirikiri ma bingo na-erije afọ wikat anọrọla ka onye bodyguard mmadụ denụ na-erije afọ Bishop, when you married this afternoon, let me them you push aka n'ọnụ na-erije afọ ịhụ na onye na-erighị nri maka ịhụ m n'ime moto weta aka gị ahụ n'ala sị weta aka gị ahụ n'ala ikeli isi owu bịa menye gị ego eriri ike n'isi keli isi ewu kpọla bren gị azụ branga lukat onye Chineke kere nne gị amụọ gị aka gị adịghị aka onye kwaga baro eji baro zụọ branga na-erije afọ bịa were fonu gị Chineke agba gị ọkụ onye white canvas lekwe step mmadụ lenu step mmadụ ngadi na-akpa look at mana ebe ọ bụ ụkwụ gị akpa nọcha dị n'ebe gba kamera ahụ na traza ahụ nọ n'ala gbaa kamera ahụ na ụkwụ gị gbaa ya n'ụkwụ traza ahụ nsị gị gba ase showcase that traza showcase ụkwụ traza ahụ ebe aka ịkpa ebe aka ọ dị ka ịchọka butu gị iti ka m chọka ihe ya chịra m na-egwu ihe ya gbaa ya dị ya Jim the trouser no kuga bring the camera down. Bring it down. I think you bring it down. Look at Aparanga Nine. Our for Irijuga. Go Legama Mwangana. Apara everywhere. When you reach for Shh. Get a kitchen. Kenya n'olu gịnị ka enyi n'olu nkọwara gị na abụm onye na-eche o abụm calm gentle young man nwere plenty future, you understand? Calm gentle young man nwere plenty future. Calm gentle young man aka ga na-ega mgbada ewo akụkọ taka gị lanya nọrọ n'ala na-aga ihe pitbull nkịta na-adọrọ n'ala onye riri eweka njete ya jiri were plenty future ọhịa eji rụọra future ga akpa zụọ traza nwere akpa 5 plenty future ahụ na ihe ọhịa eji ugara ikwo too much I bring you down here dịkta ya Chineke agbaghị ọkụ onye isi owu onye plenty future onye ji nwe pọs 5 na traza gị na-agba na future gị ịgbanyela future gị na-akpa nga ọbụla eruru gị deposit ye tishi bịa nga na deposit ye 1 wepụ aka n'ọnụ gị wepụ ya sit up bịa na screen nga debe ihu gị nga sit up come closer onye plenty future look at ihu nga apa na ma onye gburu gị mmake onye plenty future look at onye ka onye a na-akpegha nwa mmadụ okay if you laugh here bring your church here bring you down. If you laugh here bring you down. Bishop onwe ihe mere gị let me intervene eme mmadụ damn you why you come to Riririi afọ nga papa branga bịa agwa m si m repredit ahụ ọnụ gị gbata mkpụrụ aha gị afa mbụ Kelechukwu Michael ị hụrụ sị nwuru ị ga-aba ị ga na-agagharị ga buru kombu na akpa agagharị ga onye nwere plenty bright future
In on office. Yeah, my drawer. So I won't come with there. I'm not calling them for borrow. I'm not getting a back compor. I'm not getting a back compor in my honor. Oh no. One thing going around. I can make my own who may put Toringa. No thought that no could make a way balance before you may employ Gonwa. We'll talk at this city, we'll talk at this city. Each one yenche. Namamo or security compansa canoa. Oh, young one plenty future. Bring that your face close to screen. But Tinga Hotra. Tinga Hotra. Okay. When she a fruit papa. Do toddy. Each on your Yoruba, on your Yoruba jabozo. Enya ish. Lanya, Otele party who portable land, just will let you guys. Otele portable na just will let you guys on the I could share my account. Otele party who portable na will let you guys. Zazu. No tode. Zazu Igbo. You want your bed? How many Abia State? A bed Abia State. Isukwato. A bed Isukwato. Umelekwabo. A bed Umelekwabo. Omora. A da for le. Adam 33. It is 33. A move and when look and why. Abum 1 month. Ah? Abum 1 month. Adam me hojo. Let him in by your 1 month, so you name me hojo. Acho melo one before ma mo one. Ah. Kele kenwa. I'm a physiotherapist. Ewo nya. A physiotherapist. Egore na school ka wo emuru ya mu. Amụrụ ka aha m. That's a mono physiotherapist amu. Ye bia nga agwa m say wo a physiotherapist. Adeke tare ganga. Onye nwere plenty bright future. That's a egraga mo physiotherapist amu. Ye bia nga bia agwa m say I am a physiotherapist. Then in the Korea go emegene. That's a gamo beshi were aka massage and them mother. I want them mother, Gabianga. What can you who get like a coma bingo? What bingo? All bright future, go. You want a plenty future. Get a more physiotherapist. Who can Shaban get up Hogamo? Who keshi nketa arabaga treat ye gamo ya wuru fiso ke beremo onye ririri nwa bingo lekpo the dog azazu portable bara n'Igbo oge che ochi ya bring that chara mala gata ko shigeze here weta ka hu na ntigi Pagala magadendo. Namango. Nam. Donna. Do. Tobado. Donno. Tobado. Orphanage. Son. Ewe honna. Bishop, okay, banana try na society. Etom no. Etrom na not. That's Corano Acadena try and answer son Naito no itro na lot. Aboki Onya was onye shoemaker. Onye shoemaker way physiotherapist. Onye shoemaker. Nko warana ga aka na emo nazim congratulate again na eso ga aso na. Aswana. You know when we megbukwe lo to the knock Farouk. Na mama wo fura de nunu ka eji zuo ge. Nwa bingo. Hello, ya was accusing a patient. I run officer.
onye Hausa kụziri m ya. Onye doctor. Ele onye Hausa kụziri gị agịsị m onye doctor. Ọ bụ onye Hausa kụziri m ya. Onye Igbo anyị, onye Igbo anyị kụziri m ya na Abuja. Maybe she not watch him. Esi m na Port Harcourt. Ịtala nwunye mmadụ mbụ? Mba. Ijile nwunye mmadụ gba ncha mbụ? Mba. Enwere nwa agbọghọbịa ijile pichi ya na social media nga agba ncha? Mba. Iji agba ncha? Ana m agba ncha. Mba. Ị ma nri eshi? Ọfụma, ana m eshi woto. Iji eyi ji string? Mba. Gịnị wụ isi ọchị gị? Gịnị wụ isi ọchị gị? Awụ nwoke na ka ihe m ga-eji ji string eme. Ka ihe iji kpa isi aka ebe iwu nwoke ịkpara isi aka jụọ m ihe iji ji string eme. Nwa bingo nwụrụ anwụ ịkpara isi aka kpaa ọbak bịazi achụ m ihe iji ji string eme. Ebe ị nwere eme isi aka nwaanyị na-aga-eyi ji string onye riri eri branga be nwa bingo damn you iwu nwoke gbe aka itetere n'ụra iwu nwoke onye riri eri asụ ara. Iji aṅụ goof? Mba. Oya wetu aka gị ahụ ifoduru efodu. Remove that your hand. Remove that your hand. Let me hear the no. It's a portable yellow akpa ịkọrọ ọkpọ ma bingo. Mfrani mbonu ga complain nchi complain ke ka ga-esi doziazi ihu m na. Keep your face in norota. Bono complain nchi complain why ja church nga. Norota free ye that ọnụ gị release your ọnụ gị ahụ. Bingo onye goof. Ana m aṅụ goof, ana m ese atọ. Ebe m toro bụ na Christian environment. Nne m na nna m like church. Asị gị kwụsị aka n'ọnụ ịtọrọ na which Christian environment? Kwụsị aka n'ọnụ gị. Wetu aka gị ahụ n'ala. Nye eriri eri. I butele gloria mbụ? Mba. Ifentiele mbụ? Mba. Akwụkwọ Ana m take care of myself. Mba, ana m take care of myself. Elehe gbasiri take care of yourself with na ifentire. Akwa nwụrụ akịsị eri. Onye ahụ adịghị fenti na. Ele obodo awụsị ibi na ya. Onye ahụ adị ọ bụ onye ga-efenti, onye a na-take care of himself. Onye ga-efenti ọ bụ onye na-take care of himself. Akwemasị ọbara ndị kai minini nọ gị n'ime. Akwemasị ọbara kai minini nọ gị n'ime this boy. Nwokorobịa eriri isi ekere n'isi emela echiche ya na ha agba ka echiche ụmụ nwaanyị. Ịhụ na nwaanyị nga ọnyụ amamịrị n'okporo ụzọ mbụ gị were idea na-ele mega ahụ Otele ya. Mba. Gị na ndị ogbi ya na-eme enyi? Ị tala onye ogbi mbụ? Mba. I'm not joking here with you. Ewo ni wo Bishop. Ụmụ nwaanyị ole ka ị tarala kemgbe ị pụtara ụwa? Ụmụ nwaanyị ole ka ị tarala kemgbe ị pụtara ụwa? Na Bishop aga agụtarịrị o. Baba nka.
Itala nwunye mmadụ mbụ. Mba. I don't know that one. Did you like it with or without? Not always. Again, you know the minute. Ana m eti mkpu. Genotype, okay? Ahụ AA. Blood group, okay? O positive. I have board number, okay? 070 55 17 27 58. Akwai mani ya wala ibere ba ga social media niile. Owero. Nga n'iru. Forward ever.